Yes, who be that? Jesus, I can hear the sound. Can you see that up? Look that up. What can you see there? What can you see there? What can you see there? Tell me, just tell me what you can see. Tell me, see. See this one. See, I see those ones. See these ones. See these ones. See these ones. I beg, I won't save my life. I'm saving my life. I never chop. Since morning, I never eat anything. If I collect cane now, wait till I go tell my papa. If I collect cane, wait till I go tell my papa. Okay, it's very shameful. I beg. Bia, into the one I skirt gauge your belt. Nekwe nyi gimo ka na abia. We are going forward. Shopolo. Guy. Ine ma anye fo na nnọkwa ọfụma ama. Abịa m ebe a ka mma na onwere A and B. Hey. Bịa mụ nweche m na anawago. Chi ejibe n'anya unu. Negodo nke a mam na agụ ya. Ọ ga-achụ nwa ọsọ. You can't pursue somebody. Just entertain somebody. Bịa side a. Shimi no love. Good afternoon, Sha. Baby, come up. Baby. Come up. Come up. Mba na mụ bi onye ọbụla aja afa nne ya. Mana kịta mụ nwa abịa bere. Aga m abụ bebi gị, bụrụ bebi m. Biko, let's move. Tatashi, biko, negodu nwa nke akwụ bịa mụ nwa ịpịa ya ọtara nyifuru gị uwe mwụda na anyị buru ihe. Ama enene dị m ihe. Thank you. Onye ka hapụ nkwa onye na-echekwa ihe ahụ gị ji aka echekwa. Anyị na-ekwada jana na-adị mụ na mụ. Ana m ekwu ihe m fụrụ ama afụsie m anya mpam biko gwa bịa nara bịa saịda agụ gị egbe iji gọn nwere ọga aka na onye nwere aka na abụọ jiri ofu aka na onye ma aga aka o were aka na abụọ na ọ ga-apịa ụtarị ofe agba agba ụka ama m nke gị dị ka mkpọ ka iji ejewe dị chef mụnwe obi adịghị mma ama m na ọ ga-achị ọba dị uru ego m agwụgo mmụọ anyị nọkwa bịa na ihe a bụ life for Joyce maintain mba Joyce continue the life na continue the life ihe a bụ YouTube ezigbo ka ebe m ga-eshi kọt o kwere akọt until mechachi egbu Joyce continue ya ụta. Yeah, now you be way and way. Email way. I'll get in there, man. One good morning. I'm good evening, guys.